All the lives on the beat. Community na Nigeria niile akụba na-aga agụnye Egbuoma anyị so n'ife a na-emezi anyị so n'ife a na-eme ife ọbụla ịbịala ị ga-enweta n'Egbuoma bụ obodo ọma ịbịa n'Egbuoma tata anyị nwere Celestine Bars and Building Material ebe a na-azụ afịa building ife ọbụla ị chọrọ ị ga-enweta ya anyị enweghị ọtụtụ factory ebe a na-ala ife dị iche iche n'Egbuoma ife dị be ndị ọzọ adịgo na be anyị ayịya nna ya ndị Egbuoma bụ ka anyị welu n'ofu obi ka anyị welu udo udo kasị mma onye na-eme nke ọjọọ ya biko si ya esela aka maka onye na-eme mma na ama na ọ na-eme
onye na-eme njọ ụwa ma na na-eme njọ ị na-eme njọ nwanne m sela aka gị udo bata n'obodo ka anyị were udo wee bili na be anyị na Chukwu agọzigo anyị ịbịa n'egbu ọma tata anyị nwere ọtụtụ ndị chili fada anyị nwere ụkọchukwu anyị nwere ndị na-agba bọọlụ anyị nwere ndị ọchịchị na ụdị iche iche from local to federal from local government to federal government n'egbu ọma nwere mmadụ n'ife dị ibe ndị ọzọ adịgo na be anyị egbu ọma ka anyị were udo ife dị ibe ndị ọzọ ife dịbe ndị ọzọ ifeọma dịbe ndị ọzọ egbe ọma ihe so n'ife a na-emesi ifeọma dịbe ndị ọzọ eziokwu na adịgo n'egbu ọma ifeọma dịbe ndị ọzọ ụmụ wee jebe ka ndị ekele ụmụnne m ka ndị ekele ndị mkpaba maka anyị nwere mmadụ na mmekọrịta ọrụ bụ sọ nwanne ka ndị emetụ ụmụnne m arụ kedu onye anyị na-eje n'obi ya Dr. Festus Uzokwe MD Agụnwa 1 n'Odide egbu ọma obele mmọnwụ nwoke buru ibu nwoke mara mma odogwu nwoke aka abalị ikpe ga-elisi elisi nwoke nwere obi ọma obele agụ n'ọstra nwa egbu eme kene gị n'egwu kenelu m lọlọ gị lọlọ Chinyere Uzokwe Chidakụ Osodieme ị ga-egbe di aja fụzọ adịmekeze ruru nwanyị mmalụ obi di ya Osodieme akụ nwanyị ọma adịmekeze ruru nwanyị ọma na Houston, Texas unu na-eme mma obere agụ n'ọstra nwa egbu emekere kedu maka Chief Sir Isaac Okafor Zekas onye ọma ezi nwanne nke m asị na nwanne mmadụ abụrụ oyi ya nụ nwoke nwere obi sali kenelu m lọlọ gị lọlọ Ngozi Okafor Osodieme ezi nwaanyị mma ka esi alụ di nwaanyị nwere ugwu na di na New Jersey na America unu na-ebi ọfụma Chief Sir Bob Humphrey Okeke ebibo agụ na-eche agụ onye mabịa kenerie odogwu buru ebu bịa na San Francisco na California na America ka ị na-eme ọfụma ebibo agụ obere agụ ekene gị n'egwu Chibujude Anwụka eziokwu bụ ndụ nwanyị egwu ọmụma odogwu bilie ezi nwanne nke m eziokwu bụ ndụ nwoke buru ebu bịa odogwu nwere obi sali ezi nwanne nke m na ndị ilo mesịlọ n'afa na nkịtịnụ kenelu m lọlọ gị lọlọ Florence Anwụka abadaghị gị George nwanyị ọma
ezi nwanyị dalụọ Adogene nweze yibia ugosi mba nwanyị ọma n'obere aka ekene gị n'egwu na Dallas, Texas, America unu na-eme mma Chief Dr. Nyekrelari Philip Okeke Eze Chimeremeze 1 n'egwu ọma Odogwu buru ebu Chairman egwu ọma Progressive Union na America CEO Chimeremeze Brett n'egwu ọma mana irite n'Owerri CEO Eze Chimeremeze Diagnostic Center nke dị na Long Nempi Ọmụma Road n'Imo State Eze Chimeremeze Table Water CEO Eze Chimeremeze Nylon Company nke dị n'egbu ọmụma Inodozi Akụki Lolo Katrin Okeke Di Malute Second nwanyị ọma Ugosi mba nwanyị ọma bili Ezi nwanyị sobo bịa Ugosi mba bịa kenne nwanyị malobi di ya obere aka kene unu n'egwu na Dallas, Texas, America unu na-eme ọfụma Chifunze Dr. Jukwekwe kpara akụrụ nọ bịa kene akụrụ ụlọ onye ọma bịa kene Odogwu buru ebu bịa ezi nwe eze yibi ya ihe Nwachukwu mụrụ benyi akụrụ ụlọ Odogwu obele agụsị gị galụbọnwụ na ihe karusu na alụ mmụọ na Chukwu wetalụ na Chukwu ewelugo na ya maja ọgụbe mmụọ na onye ọbụla ma na ịgbalụ mgbọnụ mana uche Chukwu nna n'ọbịa mesili mee obele agụ na asị gị unu galụba kenelu m lọlọ gị lọlọ Morin Ụzọamaka ekpegbara ezi ada ndị ọha bụ nwanyị nwere obiọma obere aga ekene unu n'egwu na Dallas, America unu na-eme mma Chifunze Sunday Jesi eme osisi kankwụ nwa mesara onye mabịa kenebire eze ji egwu akpa obodokwu oke nna m ukwu oke nna m ukwu elotara m oge na-ebido egwu osisi kankwụ si mụ jebe n'akụm n'azụ ifeọma imelu ezekwuo obi n'igwe ụgbọ anyị lọtara ife imela anyị kenelu m lala gị lala Bridget Ebechi ejesi emme ugodie nwanyị ọma osi ji nwanyị ọma bịa kenegure nne Dr. nwanyị ọma na Dallas, Texas, America unu na-eme mma anyị wee na-ekene Dr. Ima Edobi eze onye ohu Udoka the one na-egbu ọma the rough cash na New Jersey obere agụ nọsitara nwa egbu ọma na asị gị ga-alụba ọmụ maka na ọnwa dị eli ego ama na asị na ọnwụ na-eli ego ị ga-akwụ ụgwọ wee zọta ndụ nwanne gị nwoke bụ brọda Okechukwu Edobi Princess Nniadenti n'Ogbuehi
Agụdobili agụ nwere obiọma agụ na-asa ọbara nwoke ọma senior partner dentin solicitor na UK chairman director Fountain Liquid Nigeria Limited CEO Fountain Technology CEO Ezennia Estate International Kenelum Lologi Princess Ebere Denti Ogbuehi Odibeze nwanyị ọma kedu maka Chief Edwin Ikenna onye isi Nwabude aka Eze Chukwuka CEO onye isi Limited na UK Nwozuru Kejika nna ochie Ebilio Ogbubulu Ebu Enelum Lolo gị Lolo Chinemerem Nwabude Lady Rose agbala galasie ezi nwa Okereke Ugalebunam n'umemetu ugwu ala n'egwu ọma na UK unu na-eme ọfụma Chief Christian Ibetolie Chinyelugo 1 n'egwu ọma ọka ndị ọka na Athens onye ọma n'isobili CEO Fencris Global Interlink aka na-ele mmoto dị mma CEO Fencris Stable Water nke dị na n'egwu ọma ọka ndị aka na nye ekene gị na odozi akụ gị Lolo Ngozi Ibetolie Mama Africa na Athens ọchịrị ọzọ nwanyị mobi dị ya Brother Solomon Nganya dị ezi nwanne nke aka mmụọ na Germany ka ị na-eme mma Founding Chairman Egbuama EPU na Germany onye ọma na ya ekele n'egwu ezi nwanne nke aka m Injinia Frank Isiokoye USA Navy Igbo mere ọrakwa n'ofu Egbuoma Kingdom odogwu bụrụ ebubili Igbo mere ọra nwoke ọma odogwu nwere obi salisali Omogowa n'ofu Egbuoma onye ọma n'isobili Igbo mere ọra kenelolo gị Dr. Mrs. Emilia Okoye ọchịa bụ ụtọ nwanyị ọma obere agụ n'Ọstrịa nwa Egbuoma ekele unu ndị ọma nụnụ gadị kedu maka Prince Dr. Bishop Conrad Ogbuehi mmiri na-arị ugwu na nke ikpeazụ the Bishop of Believers Ministry Worldwide o ji mmiri agwọ ya na South Africa nwoke buru ebubili kenelum lolo gị Princess Dr. Pastor Margaret Ogbuehi o jiri ukwu Zodaku 1 na South Africa mana Nigeria President Egbuoma EPU Women's Wing Ugochukwu tubelu ụmụ nwanyị Egbuoma nwanyị ọma bilio
kedu maka Chief Ostadimma Kisili Okorie Eze Ụkata 1 Ofegbuoma Ogbuehi nwata anaghị eze n'Ọlụ nwa wetara udo n'obodo ya nwa Imeke Ezeoru eze ala atụ anya ya kemgbe gbogbo nwaka ibi ya Okwuruọra na Germany Ekwueme na Hamburg Germany gị na-eme ọfụma onye ma na anyị ekenere ego anyị wee na-ekene Maazị James Okorie nwoke buru ebu bilikwa gị na odozi akụ gị Dr. Mrs. Ludia Okoye Adagod founder Egbuoma Daughters Ụmụada Egbuoma founding president Ede ezi nwa mụrụ n'obi obere agụ n'Ọstra Nwegbo mekere kwụrụ anyị wee na-ekene Sir Peter Ijeoma odogwu nwere ego mana ọ dị eme mkpọtụ the secret giver nwoke buru ebu anyị ekene gị n'ego na Amerịka ka ị na-eme ọfụma iso na ndị eji wee mara Egbuoma kenelu m lọlọ gị lọlọ Onyinye Ijeoma nwaanyị ọma bilio anyị na-asị unu so unu galụba ọmụmụ maka na ọnwa dị eli ego anyị ma na asị na ọnwụ na-eli ego dị ga-azụta mama kedu maka Sir Ugochukwu Egesionu Ugogbuzuo 1 Egbuoma nwoke nwere obi sali obere agụ n'Ọstra Nwegbo ekele iso na ndị eji emefere Egbuoma dodoro ife dịbe ndị ọzọ ife ma dịbe ndị ọzọ ife dịbe ndị ọzọ ezokwuo ife dịbe ndị ọzọ ife ma dịbe ndị ọzọ anyị wee na-ekene Barrister Chijioke Mbenyi Chimaka Agency na UK ka ị na-eme ọfụma onye nnukwu ego na ya ekene kedu maka Injinia Samuel Tochukwu Onoji Ọkpata Ozuọra 1 Egbuoma CEO Akpọma Holdings Limited Ogbuagụ ndị odide kenelu m lọlọ gị lọlọ Faith Oyonge ezi nwanyị mara obi dị ya na mma ijiri wee gbuo agụ onye ilo gị si na ọ dịrọ nkọ anyị wee sizi onye ilo gị bịa tinye isi ka ekiri onye ilo gị wee gbala ọsọ nọ ya meziri obodo ji agba aghara kịta obere agụ n'Ọstra Nwegbo ekele kedu maka Sir Charles Obioha the gentle lion nwoke nwere obi ọma onye ọma mere ọgọ gị gaba na ọmụọ ga-adị afụ ndụ na nke ị na-eme na ya na afịa Chief Ifeanyi Nwadi egwu bịa ihe rọba wanụ n'Israel agbalụsie ngene wanụ Febụwarị onye ọma bịa kenelu
prezidenti ọhaneze ndị Igbo n'Israel, prezidenti Obi Nwanne Social Club nke dị n'Israel, ya ka iji bụrụ dọbụ prezidenti n'Israel niile. Kenelu m lọlọ gị, lọlọ Betty Nwadiegwu aka Agụnwanyị 1 n'Israel, ada dị ọrọ mma na-awọ mma ni Obiwuru, Secretary Olu Zonal Union in Israel, Assistant Secretary Imo State Indigenous Association in Israel, National Publicity Secretary Obi Nwanne Social Club in Israel, Chief Executive Officer Travel Exquisite Global Consultants in Israel. Eziwanyi buru ebu bilikwa. Kedu maka Ichie Sunday Nicholas Ohanye, CEO Soles Timber and Building Material, aka wetala ife n'egbu ọma. Odogwu butela afia building material n'egbu ọma. Anyị egene bunu. Asị na ife onye lụrụ oge ya abụrụ ụsa. Chifuli Ọkafọ Obi nyụrụ ka ezi nwanne dị ụtọ n'egbu ọma niile. Director Global Feature Boutique na South Africa ma Namibia, ma n'Israel ka ị na-eme mma. Kenelu m lọlọ gị, lọlọ Christiana Ifunanya Leo Obi nyụrụ ka osodieme akụ nwanyị ọma. Chief Anthony Odiha Nwabude, ihe mere dị mma, ọmụmụ nne na Jongolo na Sweden ka ị na-eme mma. Kenelu m lọlọ gị, lọlọ Ụzọamaka Nwabude, nna m ukwu bilio. Kedu maka Chief Peter Chinyere Igboji, onye ọma Dato na Malaysia, CEO 119 Abuja Restaurant nke dị na Kuala Lumpur na Malaysia, CEO 119 Abuja Foodstuff na Kuala Lumpur na Malaysia, Importer and Distributor D'Olive Liquid Soap 4-in-1, ncha bụ ọkasị mmanụ, ncha eji asụ akpa ụmụazị, ncha dị ebe niile na Nigeria tata. Ọkwa ngụnwa bụ the president Egbuoma Youth in Diaspora niile nụ. Odogwu buru ebu bilio, Odogwu too much money, Odogwu nwere ego ma ọ dị enye mkpọtụ n'ụwa. Quintus Chigozie Aba o na Zurich bịa kene ijele nwanne nke mmụọ na nwanne mmadụ abụrụ ọyị ya nụọ. Anyị ekene gị n'egwunu ijele onye ọma bilio. Ifeanyi Ọnụkọgụ bịa aka Kelly Frechi, ezigbo onye egwu dị mma na Stuttgart na Germany ka ị na-eme mmanụ. Iso na ndị Chukwu ji wee gozie Egbuoma tata. Chifenu ndị bilie Ezugonna 1 ezi oyi Iblis Obilio Besat ezi oyi mo na South Korea ka ị na-eme mma, mana ajụbese na South Africa a ga-ekwute maka gị o.
Chairman Ben Boss International ezi oyili sokwa wee bilie. Kedu maka Prince Barrister Israel Chukwujekwu Ogbuehi eziokwu bụ ndụ 1 ofu egwu ọma. Kenelu m lọlọ gị lọlọ Princess Dr. Ugomma Annabel Ogbuehi na UK unu na-eme ọfụmanụ. Anyị wee na-ekene Honorable Jeff Nwaọha mmọnwụ ndị ilo egbe eji eje ọgụ n'Imo steeti ezi ọgọ bilikwa asịrị ọgọ mmadụ bụ nwanne ya. Kedu maka Honorable Chukwudi Anyiwo Ọsụkwụ ndị Igbo niile nụ nwoke nwere obiọma anyị ekene gị n'egwu. Kedu maka Comrade Chukwunenye Nwamebe a human rights activist odogwu kara ọgụ ma bute ụzọ ọgụ. Anyị ekene gị na nke ị mere eme mana ekenekwa gị na nke ọzọ ị ga-eme. So onye nwere uche ya ya agọta ebe anyị na-eje. Kedu maka Honorable Nkonye Okeke Agụchi ụmụ 1 na-egwu ọma. Ịma na Agụchi ụmụ adịghị agwa m osi ime maka na ọ na-achịkọta ụmụ ya. Kedu maka Honorable Justice Amechi Muoma ezi nwa saa Muoma Supervising Councilor Egbuoma Egbo Ward obere agụ nọstra nwa Egbuoma ekene gị. Ọ na-abụ oge ọbụla m fụrụ gị ịrụta m nna gị maka na ndụmọdụ nna gị nyere m n'elu ụwa gị na-ebido egwu ya ka m ji ebi n'elu ụwa m. Ndụmọdụ nna gị balụ m ulu n'elu ụwa wee na-asị na akịka dị mma eri saa Muoma n'elu ụwa. May his soul continue to rest in the bosom of the Lord. Your father was a nice man, and I am sure he is still nice wherever he is now. Kedu maka Evangelist Prophet Casimir Josiah Ezenwaka, the chief admin Egbuoma Home and Diaspora, Nwachi Mereze 1 of Egbuoma, onye ma na ọ ga-eme Nwaka Chukwudi na-arụ. Kenelu m lọlọ gị lọlọ Chioma Favour Ezenwaka ezi nwanyị mara obi dị ya o mere di obi dị mma. Kedu maka Chief Chibike Oti onye aka ya dị ọcha 1 n'Egbuoma n'Israel ị na-eme mmanụ. Onye aka ya dị ọcha ilo na asị na-eme na nkịtị ndị ilo mesịa fezuru ike m. Injinia Eze Salọ si n'onye aka Chairman Onyeka Kia Foundation. Eze Mbanabụ Honorable Engineer Eze Losi n'Onyeka Eze Mbanabụ Chairman Onyeka Kia Foundation. Foundation na-eji azụ ụmụaka n'akwụkwọ ndị onye elu scholarship na fakarụnuo ndị ọ na-ego onye akwụkwọ ma ndị ọ na-eme empowerment
ọ na-enye youth empowerment na widows empowerment. Iru na-egbu ọmụma o ji aka ya wee rufuo Catholic Church nke a na-akpọ St. Patrick nke dị n'ụbọkụ m. Injinia Eze Celestine Onyeka nọ ya bụ eze mba NAP nke na-eje 2027 na Federal House of Rep nke ndị Ọkụta na Ọhaji n'Oru West nke dị n'Imo steeti n'ọbịa bụ awa Manfọ Abuja na 2027. Ife ji buli a ga-eje bụ na kuku bụ ụlọ ọzọ ọfagụ n'oge bụ n'ọfagụ n'oge bụ ebe ọ bụ na onwere ike wele ego akịa wee na-emesila obodo ife. O jeela anyị ozi n'oge eje nke ọma n'ọbịa bụ awama for 2027. Ezemba na-abụ na ya ubi awama na 2027. Ezemba na-abụ Ezemba na-abụ Con 2027. Ezemba na-abụ na ịbịa awamanụ Con 2027 for Federal House of Rep. Ezemba na-abụ Ezemba na-abụ ife dịbe ndị ọzọ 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 n'ezie ife dịbe ndị ọzọ n'ezie ife dịbe ndị ọzọ n'adịghị onye gbuo mma ife